Skybo one cow. Kenaro, RNG. Miracle, we bagara Zam ministry. Aboni oya. Skybo one cow. Skybo monkey post. Iwe mbure bahana ose na ọ na-efe Eze Ikuku nya supụsichi anya isi. Skybo ngwụlọ ọtọ enye gị bọtụrụ aka ga-eru n'isi m. Skybo ọ bụ na ngwụlọ ọtọ enye gị bọtụrụ si sụọ n'isi ịmakwa na ihe eburu lada wee rigote wee sụọ m bọtụrụ n'isi. Idiot. Onye gbara ọsọ Dubai maka gịnị ị nweghị ike to sustain in hard ground. Ịmakwa na any man nọ abroad na sustain onwe kwesịrị isi igbe. Ijego Dubai ọla gị arụ atọrọ gị ego mbụ ndị ụmụnna ịgbalaga la village sozie apama na-erisi nutu Rolex sozie ndị mmadụ na-eme comedy. It's a good thing to do comedy. Mana gịnị iji gị ime na Dubai maka gịnị ị na-akwụgwọ ụgwọ ụlọ nwa biza ikwi ị na-achọ bọtụ. Ọ nke a bụ onye isi isi mmadụ na ga-atụ ya okwute. Onye isi ọfụlụ ụzọ aratụrụ ure. Skybo nwa nkakwụ. Skybo nwa ikwi. Skybo gee ntị. Skybo you own the worst. That na ịnụ ha n'aka Eze Ikuku ịmapụta mụ na gị abụrụ ofu ife. Ịma why ebu monkey post. Ụdị mmadụ ga-etebe ha ịbụọ ewere ha gbaa bọọlụ maka ipeka. Gee ntị na nkọrọ gị akọ Skybo. Onye ọzọ na-ekwu okwu gbasara Eze Ikuku ọ ga-adị iche mana nke gị bụrụ na mgbe ọbụla esi nke a na Ethiopian ya nwuhuru ọbara. Gee ntị Skybo. Ijere Dubai no many years onwe ihe kụtara ịgbawụ fence. In fact inwe panty na-eyi ụmụnne gị na-anwụsị na-agụ onwe hụrụ ịbara ka ihe mere aseka ịgba ọsọ bata village join ndị otu ndị Imo help bag for comedy. It's normal. Ọ bụrụ ife ọjọọ ime comedy ọ maka mana why do you run from Dubai? All your friends can Dubai na manage the same place you jere gba ọsọ as ikwi ọ na time some best na-eme ọfụma. Ọ na mbụ Miss Michael na-arụ onwe egwu na-eme ọfụma. Ọ na mbụ Ide Agụleri na ndị otu na-eme ọfụma ịgba ọsọ asị ka na gịnị ị nweghị might to struggle. Ịma ihe ị ga-eme ịbụ enwe size gị adịghị mma ị na-akwali ka amoosu. Ịfụzi Eze Ikuku nọ Ethiopia kpechiri whether good or bad ekpechiri m onye abụ man. Mgbe ọbụla ije n'obodo si ike kpechiri die gbagba mbọ wondọ ọ ka delele mma. Nke a bụ na mama gị sendri gị obodo oyibo na ị ga-abụ uru ịgazie bataka back ba ime comedy mma gị fentie mma gị dị weak. Ịma why na ha nwere hope na iji ebe ha bata na ede ka iwu anyanwụ maọbụ ede ka atọ nzere ibe maọbụ ede ka ndị nwere ego ịgazie ebe aha wee dizie worst than ha mere expect. From the day ị batara from Dubai ka ndị bonus wee na ya gị ịgọzie nwa bingo ịbịa na-eti ọnụ n'okwu mana nke adịgo na-akụ. Let's go now. Mgbe ọbụla wagaji ibute fake story obu gị ụnụ na-akọ ya gee ntị. Ọ na-abụ gịnị best of the same feather flocks together. N'ezienu ngụnwa na ka ị na-arụ arenji miracle ịkpọgara Zam ministry agwọ na ya ọya. Ntị ọ dịkwọ the same way wagaji isi akpọga ndị mmadụ na nke ndị dibe ka agwọrọ ha ọgwụ ego ha dị poor. The same way ka isi jebido nke gị n'ụdị ụka na-achọ onye ga-eme expose enezienu extraordinary marketer na-arị onwe n'ụmụ ngasị ije ka onye ka ị napụ ya ego mee abarakata abụọ jọrọ gị nke ọzọ iji peji ya imere nkụchi eji ndị information na my inbox
ị na-eri ndị mmadụ adoro. Shizi ji your page ịgbawa ya wọ n'ogbuo na agụghọ ịkpọ the whole southeastern brainless brain passport wa gị hapụtasị ya Shizi eme na arụ last ọ bụrụ ngwa mere Shizi arụ maka ị na-ekwu eziokwu. Monkey post nwa bisagon ha ka enwe ya bụ edebe gị izụrụ abụọ ịghọ monkey post araba bọọlụ ebe ị nọ sọ amụ ka ị nwere agbalagba amụ na-akpụ na ana amụ ndị nkakwụ ịmara nkakwụ na-enwe amụ ikiri kịta na ị na-etili m ọnụ enwere m ego enweghị m ego aka m na abroad. Why are you running from abroad? maka gịnị kwụ ụgwọ ụlọ iri ugwu nne abroad agụ egbucha anaghị mana tata nwegodi ihe ego. I still dey pay my house rent. I'm still looking good. I'm still wasting strong. That thing alone bụ plus n'ebe ị nọ mana ị gbara ọsọ as a ibe na-etili m ọnụ na nke a na Ethiopia. Nwanne, why do you run from Dubai? A na-eji 400,000 eje Dubai mana ego Ethiopia na-abụ gịnị 1.6 million flights before you chọọ visa. Mana Dubai bụ gịnị? Dubai, everything for Dubai award gị 1 million naira mana Ethiopia taa bụ gịnị 3.8 million cash. I'm fat than you. Kedu ife ma a na-alụ? Ị na-akpọ ndị ụka na-akwụwalị irigo extra marketer rie nwata nwaanyị kpuru isi ka na-akwụwalị ifele mee yi monkey post.